ka mbanye na bedroom wee were aka kwa m ọsụkọ palọ wee dapụ wee pịa shoulder na pila dị na palọ unu m ka nkarị aka mana shoulder m by God's grace the shoulder gbakwapụ wee bee gbaa ndapụzilini oche na m nwa wee jeburu mmiri gbawa m gbachaa m aka n'iko ọkpọ nwunye ya nwoke bịa ekwela m gwa ya ihe mere 1 day ga 2 days ga 3 days ga aka n'iko ihe mere na ya onye eme ya rọb ọkpọrọ m je hospital nothing wee dịtị mbukata m n'ụzọ ka m nọ na-eje afịa ọmana fụ nwesị m ka ihe nwa agbọghọ dị ka m na-ebele akwa n'etiti ụzọ na-efe nwesị na aka na-egbu m mana nwa ha m ebe m ga-aga ọsị m ka onye mụnya bisi na onye mụnya bisi na onwe ha ebe ọma everyday ka ọ na-asị m na ọya tụta mmadụ nwebere onye ọchụta ime ọ nwesị m oke m were nọmba ya in the evening na ọya mkpọ ya ka ụkpọrọ m jeso mgbe na dị ma nọmba ya in the evening kpọọ ya immediately onye na-agba aka metụ ya aka ọ guzo jụọ m ike ihe mere m si na m ụdala ada immediately o metụ ya kọsị na ihe ha abụla ada nọ ihe ike kụrụ m ihe a na ọ bụla ọjọọ ọdịnarị ada na-ebe nwoke kpọ m bịa na-ajụ m ihe mere m ekwọrọ m agwa ya even ụmụnne m agwara m ha wedding eruo emechaa wedding mana my younger sister notice na aka m na na-ebu ebu na wedding a na-ajụ m ekwọrọ m anything si na-ada ka nda na-emecha wedding nata okwu na ụka si n'elu si n'ala anyị anata notice na that same onye nwaanyị nke izi afọ ọ na-eje sendịrị ya ego sendịrị ya credit ana m akwụkwọ that thing na mgbe anyị na-anyị mana m nwekwere ntị because m nwefilo na onye ka ọ na-anyị so I don't even ask her so mana oge anyị natazi notice ya mụ nwa ajọ ụkwụ ya agbagwado m ya mede m ka mfọ ya gbache nkịtị o were one day anyị na-asa alụ ka anyị kwado jebe afịa because that all this while since 2021 m kwụsịzịla ọrụ na shop ya ka m na-ejezi shop aka m ya na manejezi onwekwa ego na-enye m pocket money even ụbọchị m rezi the issue na m need my own pocket money at least onwe ihe a na-eme ebe anyị ka m nwee ike contribute nwụọ ọsị m nke ka m ji ego eme na ya nwee onwe anything na mobile nwesị aka not be telling you or isi na-awa my mom isi gịnị isi na-awakwa my mom nye m ego ka nye ma isi na-awa afọ na-alụ my father isi gịnị I don't need that na ọ nchọ ego pad nwa ọsị m yes I no so the thing bute okwu wee gwa my younger brother ebe ya wesị mba not the wrong wee kpọọ ya wesị ya na n'ihi mba onye a nwaanyị n'ikwesịrị na-enye ya ego ebe ọ bụ na ekwesịgo ya ọrụ ọ na-alụ ọrụ gị ikwesịrị na-enye ego ka ọ na-enwe ego na-ejite n'aka na emekwu ya ọma ndị tempted ime izụlụ ego gị maọbụ ime ihe ọjọọ akwụgide wesị na ihe ọ ga-akwụ m nwaanyị na-enye bụ 30,000 every month nne from onye na-anata 250,000 per month to 30,000 every month mụnwa ajọ sị na emerụli ya 50,000 ụmụnne masị m mba na onwe ihe m ejikwa dị ego mee mụ rapụ ya na ihe a bụ young marriage ka udo dogodo first maybe with time o mepere m business nke nwekwe 30,000 na-agwa gị so 5 times sọmụntụ onye m sọmụntụ na-enye m nwa na-akwụda aga because o nwere ihe nji ya eme abụrụkwana m material person like that so all those things ọ naghị enye m nsogbu like that gbachi ya nkịtị na-etinye my own bụ ka business na-egro na-agbalị ya mbọ ọ ya ka m jụsịrị ya ma ọsịmoni ya na-asazara wee na-ekwu maka all the girlfriends o nwego wesị ahụ ọga kwe mana ịbụrụ a married man so na ị ga-drop all those girls face your life bọsị m kwuru okwu a ọsị m no be like that wesị ana m ihe bụ na ọ bụ na ọmụma na inu na ana ga-ada nsị ịbụ married man marriage gị rubere 2 months mana ị ka na-chat your ex na-esendeli ya credit ka ihe ị na-eme expect ma ọ bụ na ụmụ nwaanyị such a thing na inu na ana ga-ada nsị anụ ụta ka isi wee nwee mind nye megosi m je kwụsị my family friend from talking to me that is the height of your jealousy I obeyed you gbaa bụ mgbe mụ na gị na you now ịchọsisigo ha ncha we are married so leave all those people and face your marriage o wesị m na mbụ winch no regret ihe o ji wee nọba m ọ bụ na ụma na ụma nnụ m sef ọ bụ na ụmụ sagoro 15 years ka mụ na ya nọ n'ụma nnụ m no ex girlfriend ya kụọ ya anụ ụkwado nwoke ihe ọ dịka PS emere m n'obi nwesị ya ọ bụ na ịma nye regret eji nọba m n'afọ ọzọkwa nke ihe afọ na m oge m notice na n'obi gị adịla n'ebe nnọ nwesị gị ka ndabakwa ka ịbịa ya ọkpọrọ friends gị yọba esend gị esend at a point na-ajụ asị ya go na your friends ụnụ akpalakpa oke ebe ọ bụ na onye nke enwetara m esendizi gị ka ị bịa nweta m ụnụ akpalakpa iwe na-eme more distance na-eme because ihe a treatment na-enye m abụrụ treatment onye fụ mmadụ n'anya na-eme gị tinye n'owute m I cried megide this matter ọkwa omenala kwụsị olilọ n'ụlọ for 2 weeks mụ ọgbachi ya nkịta were one day the matter adịgoro too much gụnwa bụ onye mejọ gụnwa bụ onye na-ebu ilo wee kpọọ mpa ya wesịa na nwa ya nwoke anaghị ime n'ụlọ ọsị m for what ọ na-apụ ala ka ihe me wesịa na ihe me ọ na m ụfụ meseji ọ na-esendị lọ ya nwaanyị ex girlfriend ya wesịa ya rapụ ya face marriage na marriage ga dị too young ị na-egola anya n'ezi by this time o wee kpọma m afa ube so many things before mali agụchabere m ihe a
nwanne ya nwaanyị nkọtọrọ akpọ m sị m mejezina na foonu di m mejezina na foonu di m nka kinekọ na nwanne ya nwaanyị ada nwaanyị anaghị eje na foonu di ya na ya na ada ha nwaanyị bigo 5 years na ọ naghị eje na foonu di ya mejezina na foonu di m nke nwanne m nke na nwanne ha nwoke bụ nwoke ka ọ bụ nke hi. What's the point of correction? You know, because you when you go like this. What's the point of correction? You just want na phone no demo. You just want to make search ba no kamali yan and no na customer me transfer. Or no, na upload phone yan na customer me transfer. We check here kama na dey gabat. Check is message ya pop and we click na messenger. We click we for bazie the chat ya na the girl and nego ne said the girl. Na mo ajo kan here me go for how many weeks na mo ajo ya. No reason an issue. We gwata yoku. Mo bri here you do we na mo bu winch. No regret ya no mo kanka. If you marry her name, nne. For some man, buy. I know I'm like this one morning. Better can be better to can or be 30,000 drop one na table. Same no more but not to the chapel but from ever. But I get the when you bet the or go on a badana coach start a machine. Wait a budget. So one more. I forgot to make a major because that time my other brother and Quado 3 months in Genocha wine. In Genocha did come my other brother you no wine. So well, you know what I was sitting like enough to make a major with the girl by shipping. Dime urufu was one pire. Sempaya no nyere ego ka nnaba na chọọchị mpaya na akwa m ozugbo sị m na mmadụ kpọrọ ya from compound na ebe anyị bi wee na-abịa na nna chọọchị nwesa ka ihe ime ọ mbebe akwa chọọchị na bedin problem onye a kpọrọ gị gwa gị na nna chọọchị ọkpọkọ gị gwa gị na mgbe na-ebe akwa mgbe nwa gị mee ihe ọjọọ na-ebe akwa fana na-akpọ gị nke afọ mana a na-akpọ gị na-agwa gị na nna chọọchị ọ sị n'ụta ahụ ka ndị nwa na ndị na-ebe anyị na-azụ afịa si bịa na nna mmadụ m aka n'iru na nna emeka sị ya onye ọbụla bụrụ mmadụ ebubo na ị ga-esikwa ụta bụ onye afọ ebubo nsị a na-abụrụ m onye ala na ndị be anyị dị quiet mana it does not mean na ya mara right anyị na bụrụ m onye ala isi ka mpụta n'etiti afịa na-ama dị m aka n'elu na-anụ ọgụ for what nsị akịkwa onye na-ebute that kind of thing onye mana ya ga-esoje afịa n'ụtụtụ soro nata ka ihe ebute ka ihe mụ na ya ama na-esetụ nwa n'ụlọ mejupụtazie n'afịa na ayizi ala nsị na alụ ọbụla anyị n'etiti afịa bụ onwe m ka mee na ọ bụrụ ya nwa ka mee na onwe m ka na-ebupụta so I don't do such things so na onye ọbụla na-agwa gị ha bụ asị anagwa onye a kwurie na onye ọbụla bụrụ mmadụ ebubo na gị bụ ya ebubo bịa wee kọta afọ mesị oke na ife eme mụ nataba village nne mgbe gboro 30,000 onye m mejere ba moto wee naba village a na-alụ ụmụ village ụbọchị ha na-abịa ụbọchị ha na-achọ ịbịa be anyị oge aka nwanne nwoke nụcha that's 3 months ya na-eme 3 months anyị ji nụcha dị na nwunye ụbọchị ha na-achọ ịbịa be anyị mme ya bido n'ụtụtụ kpọgide m biko nne akwụkwọ ndị be anyị ihe mere ihe ọbụla na ha ga-esetụrụ ya akwụkwọ ndị be anyị anything ihe a bụ new marriage n'ụzọbe ha n'ifele na-eme ya nke nwa ji eme nke oyogide m more than 7 times before di m na nna ya abịa ha bịawa kpọrọ ụfọ ya nwoke wee bịa gbachi ha nkịtị na-ene ha so oge ha kpọpụta m ka m kwuo ihe mee si biko ha jụọ ya o nwere any point o ji aka nothing nwere anything otu o si ekwu okwukwukwukwu onye ụkọ wee jụ asị ya okuku ị na-eku ka ị ga-eji wee nụ nwaanyị mụ dịkwa ka nwunye gị karịrị gị sef anya luo na karịa gị nwaanyị naghị eme dịka onye rugoro gị nụ nwaanyị ụta ka ị ga-esi wee nụ nwaanyị nwanne m nwoke wee gbaba ya ukwu gbachasịa na mistake ọ na-eme bụ emela na ụbụrụ fonu kpọba ndị be ha kpọọ ụmụnne ya kpọba ha ma nwunye ya ka ọ na-epenti blak nwaanyị na-abatabeghị dabata isi bego ụta penti be blak ọsa ya chekikwa ihe ọ na-eme ọ maka nonsensị a na isi na nwunye gị eme gị ihe ụlọ bịakwazi ebe a onwere nitin inwe ihu ịkọrụsi elu ịkọrụsi ya na onwere nitin ji olitin ikwuru ebe a bụ na nwunye gị shagị waka gazụọ ọ maka na ọ shagị waka ka iji wee si obodo nne gbafuo moto gaa obodo n'one melute ebe a esi anyị na nwunye gị shagị waka mgbe a jụziri m nwa I couldn't say anything because na mma ya ayọgo m mekwu na anything mụ gwa ndị be anyị na anyị esetụlụgo m ikwu na anything nwee sịfa na ihe a bụ ije di na nwunye na anyị esetụlụgo na ife ọbụla na mụnwa gbalụgwe agwa akwọ ha na ọgbajiri m aka agwa akwọ ha na ọkpọrọ m wench agwa akwọ ha na okwu no regret m nwedị anything ngwa ha jọna na ya esetụlụgo bịa kene m nne mana ihe m ji wee pụtebe ụka bụ na ya anatazie chọọ nwa chaa n'ụ na mụ nwa bifo anyị n'ọdị na nwunye n'onwe nsogbu n'ebe 2021 ka notice n'onwe nsogbu n'ihe o jibụrụ nwoke mana abịa m sị na onye nwere mmadụ ịfụnanya true love no some things you overlook Kasi na mara ko ya because of ihe. When kasi ya nini. Even I go so many hospitals. The doctor has said mo. No bolo na we had ni ma no ya require nnukwu ego. No bụ na ego dị no ga advice psychiatry for assisted reproduction. Okay. So I know Charlie na nwunye oga na tazel na that 2022. Mo kwa ya sia ni my head on board. So balu na waste my time. Kaije to party even that they go to nye na no my English one nye na no that's okay
ebe ọ bụ na ị na-enwe much improvement ka ị jee hospital wee chọba a doctor no outside the country ka wenye m recommendation of a good hospital nọkwa n'ebe a anyị nọ na Abuja ebe a anyị wejebe na the hospital immediately anyị bata emekwa ya test emechaa ya si ya ọmụ in fact afọ akpọdoro ihe na-eme ya dị so long so na no 1%. Echekicha m wasị na mụnwa dị okay. Which other 5 doctors agwa gị na your wife do okay safe? She only need to go through all this stress. So my doctor were even with 1%. Always say plan eba in the hospital. Or your doctor say if you go the way forward, doctor say the best way forward by IVF. So na mo aga through that pain. We say plan wherever missing biko. I should cover his shame. Mo gaya. You give them new doctor. I say no problem. That I will do it. When you make transfer part payment, they got charge lie. We say do treatment.